UGWUMBA. Ụmụnwaanyị ajadu na-ewe iwe ugbu a. Ụmụnwaanyị ajadu na-ewe iwe na-aba na-ekpe na-asị kedu ihe mere ofu ụkọchukwu kunetere abalị ole ma ole gara aga wee kwuo okwu Chukwu sị na ọ bụrụ na ị bụ nwoke ọbụla na-agbanyeghị ihe ọbụla ị na-emere nwaanyị ajadu na ihe ọbụla ị na-emeri na gị na ya ga na-emekọta na ihe ọ pụtara bụ na mmụọ ahụ gburu di ya ga-esogbu ana na ọ ga-egbu. Ụmụ nwaanyị wee sị kedu ihe mere nwoke a pụtara kịta na-asị ka ndị a niile na-enyere ha aka, ụmụ nwoke a na-enyere ha aka, ọ bụghị naanị na a na-enyere ha aka na egbo ụmụ mkpa dị iche iche, na-enyere ụmụaka aka, na-akwụ ụgwọ akwụkwọ ụmụaka n'ime ihe ụfọdụ, nọ na a na-enyekwuru ha aka na-ekpu oyi n'abalị. Awezi kedu ihe mere nwoke a? Ya bụ na anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị taata bụ ebe nwoke a si wee gụta ya bụ ihe n'akwụkwọ nsọ na etu o si dị, maka na ị mara mgbe ụfọdụ onye gụta akwụkwọ nsọ ọ kọwaa ya etu o si dị ya mma. Ya bụ na mụ na Epetike nọ n'ụbọchị taata ka anyị tinye ọnụ n'ihe gbasara ya bụ okwu Chukwu ya bụ nwoke kwuru si onye ọbụla emetụzina nwaanyị a ga-aka maka na di ya nwụrụ anwụ ka nọ nso. No matter how nice a widow is, don't sleep with her. There is no single widow on the earth. Every widow is married. When you take advantage of her, her husband will come after you. Every widow is married to a spirit. The day the husband of that widow drops dead, the spirit took over the marriage. So what spirits do, whatever thing that attracted the widow to you, maybe she's poor or broke and you are paying her children's school fees, whatever thing that made the widow subject to you, as soon as you sleep with her, that spirit will attack that source. This is the reason when a man dies and the widow is young and she wants to remarry, there are laws they keep, there are certain rituals they do. If that ritual is not done, for those who come from the other angle, the next man, what happened to the other man will happen to him. A spirit will kill him. So if a widow is liking you, whether young or old, be running. Go and check in your village. All the young men that widows harbored are still useless till today. The Bible said that the confidence of the rich is his money, is his wealth. The defense of the rich is his wealth. So whatever thing that gives that man boast, the spirit of that widow, of her husband, will take it. Not the spirit of her late husband. Anytime a man checks out, a spirit takes over the wife. There is no single widow, even in church, on the streets, in the tradition, anywhere. There is no single widow anywhere. Every widow is married to a spirit. That ritual you see them do before a widow marries another man is to separate her from the spirit that is married to her. I'm not telling you that that widow is married to a demon alone. Even God as a spirit marries them. Fear not, for thou shalt not be ashamed, neither be thou confounded, for thou shalt not be put to shame, for thou shalt forget the shame of thy youth, and shalt not remember the reproach of thy widowhood anymore. Why? Verse 5. For thy maker is thy husband. The Lord of hosts, his name is the Redeemer, the Holy One of Israel, the God of the whole shall live in God. There is no single widow anywhere. UGWUMBA. Epetike ndị Igbo. UGWUMBA. Onye nke m. No. Onen. Ndeme. Biko Epetike ama m na iso m kirie ya bụ ihe onyonyo. Yeah. Ka ị kwuchara ya gịnị wee mee? Kedu ihe gbara gị n'obi ka ị kirichara ya bụ ihe onyonyo? Ndị ba ekene m unu. Yeah. O nwere dị wrong na the thing. Onye dị wrong. Mba. Maka na ihe the young man anya, ọ na ha ana m ekiri ya wee full thing spiritually too. The young man nwere ajadu nwaanyị. Ọ na-anapụ ego di ya. So nwaanyị wee sị ka ha jebe n'ife. Nwaanyị wee na-esi nka na-ejeri n'ife. So ọ chọ ka o mezie no preaching ka ọ bụ. Na onye je n'ife nwaanyị ajadu di ya kwuo ya. Ya nwaanyị a ka ọ na-agwa, ya ha ya aka. Just na wetebe ego na weta na anyị je n'ife ya. Epetike ị na-ekwu ka ị nọ ebe a. Ya bụ ihe mere nna m. Mgbe ụfọdụ na-ekwu okwu, mgbe ụfọdụ dị m ka ihe na ị na-ekwu okwu ọgụ a bụ onye akaebe ichere prophet because na amebe hori mama ihe mgba gị ihe mere nwoke ahụ ya akọwara gị na ifo na-esere ya bụ na o nwere nwaanyị ajadu ọ na-anakọrọsi ife niile nwaanyị wee sebịa gba onye mkpa anụ arụ nwoke mmadụ wee tọnọ onye na-achọ ịgọ ife ọzọ ọ mazighị ọkpezi nwaanyị o wee bido preaching na ọ bụrụ na ije ha n'ife nwoke mmadụ ọbịakuwo ego na nwunye ọbịa kuwu nke na ụmụ ọbịa kuwu Epetike chere ka anyị kwuo ya na ka anyị nụ anụ ama m ebe isi weta nke anyị na-ekwu kịta mana ndị be anyị sịrị ana m ezoru aba na obe nwaanyị ajadu
ọ na m amaghị ebe enyiri die abịakwuru na akwụkwọ nsọ enwere nwoke nwụrụ na akwụkwọ nsọ akwụkwọ nsọ kwadoro omenala ndị Israel kwadoro na ọ bụrụ na nwoke nwụọ ka ụmụnne ya kuchie nwoke ọ bụrụ na ha kuchiri ma ọ bụ na ha kuchiri ka e wee nye aka mụta nwa a ga-amụta n'afọ onye ahụ nwụrụ anwụ omenala ndị Igbo n'ebe ụfọdụ dịka ọ bụrụ na esogide mmemme a enwe mgbe anyị gara omenala na-eke ọmaike ha nwere omenala nke bụ na ọ bụrụ na onye na-anyịgodo ara ma ọ bụ onye nwụrụ anwụ na enwere ike ịga nụtara ya nwaanyị ahụ batazie nya chọrụzi onye dị mma ga na-amụta ụmụ n'afọ onye ahụ nwụrụ anwụ na ebe nsogbu nọ dịbụ na omenala ịmara ị na-anya m etu esi dị akwụkwọ nsọ anyị nwabụ ihe ma ndị mma ihe na-aga n'akwụkwọ nsọ etu esi dị akwụkwọ nsọ ifu na ọ bịara o nwere mfakwunye nke omenala ndị Juu bụ ebe imirikiti ya bụ ihe nọ mee na ọ bụrụ na emeri ya na be anyị ichekwa ọfụma ifu na omenala ndị Juu na nke ndị Igbo bụtawara ofu mere mgbe ụfọdụ anyị na-asị na ndị Igbo si na Israel maọbụ na ndị Israel si na ala Igbo n'ile anya na ụmụ nwaanyị ajadu ebe nsogbu na ọdị bụ na ọ sịrị na di ha anwụchabeghị anwụ na di ha nọkwa na mmụọ di ha nọ amaghị m ebe Baịbụl si weta nke ahụ amaghị m ụdị Baịbụl o si gụta nke ahụ na nwoke nwụrụ anwụ ebe akwụkwọ nsọ sikwara na ihe jikọrọ mgbe a na-agba akwụkwọ ha sịrị nọọ tiri ọnwụ eke ha ọnwụ wee kechazie ha onye ụkọchukwu wee na-asị anyị na nwoke nwụrụ anwụ na mkpụrụ obi ya ka dị ndụ ya bụ na ị gaa ebe ahụ ihe gburu nwoke gbuo ebe dịka nsogbu dị akọwagoro ngide tene ghọtara ya because emepe spiritual church ife bụ ihe nwoke ji akọ ife a bụ na o mere nwaanyị ajadu ọ na-anakọrọsị akụ na ụba di ya nwaanyị ajadu si abịa gba onye mkpa anụ ahụ ihe ọ na-ekwuzi bụ ka nwaanyị wee haa ya aka na spirit dị na ara na spirit dị ya egbu ya nwoke nwe mgbe onye gwara ya anụ ihe mere na nwoke na-azụ onwe ya ọ ka akarị ya mụna hapụ nakọrọ nwaanyị ife ya because na ihe ọ na-akọ like you rightly said a sị na anamaezu eze dị na nwaanyị ajadu mma ebe na idi ya akwụkwọ nsọ kwuo na nwaanyị dina nwoke ọzọ bịa nyere ya aka so ibi na enwere nwoke Chineke ji aka ya taa afụfụ maka na ọ na-abụ ruo mgbe ọ ga-eji nye so na nwoke abụrụ na mmadụ si ya na họn Baịbụl si ya họn Okwuchukwu si ya nọ na-agba ọsọ ka ọ mara ka o si kopụ isi ya maka na nwaanyị ejide gị n'onu ebe ị na-eri ego m na-eri ihe niile ị ga-erikwu nke ọzọ so nye nwa achọ ka o rie nke ọzọ jee n'ugwo nwoke mmadụ ya buchi ya akụ niile ọ na-arụ nwaanyị ọ ya jee n'ife asọ ka o jee ekwesịrị ihe na-enye m nsogbu bụ ọ na-abụrụ onye chọọ ịkụghiri akụghiri ọ chọrọ ofu ihe na n'akwụkwọ nsọ si anyị na mmụọ nwoke ihe ọ pụtara bụ na ọ na-akpọdo akwụkwọ nsọ isi n'ala maka na akwụkwọ nsọ agwaghị anyị na onye nwụcha mmụọ onye anọrụkwa na-echekwa nwunye ya onwe imechaa nnọọ ihe nwoke ga-atinye uche onye nwụrụ anwụ ga-atinye uche ọ bụrụ ikpu nwunye emecha nnọọ ihe bara uru ọ gaghị chọọ ndị gburu ya ma ọ bụrụ na mmadụ gburu ya ọ gaghị chọọ ndị ji ya ụgwọ ọ gaghị chọọ etu ọ ga-esi nyere ndị bi ya aka ma ọ bụrụ na ụdị ike aka dị ya n'ahụ ọ bụrụ ịnọ na-enene onye ga-asa nwunye ibọn gị ọ chọrọ ka oyi tagbuo nwaanyị agwara gị ife melunu nwoke ihe otu possible maka na nwoke dị confused ya je ese ibọn gị nwaanyị chọkọ see ya ifere ya chi ya nwaanyị property because na ọ bụrụ na onye nwụrụ anwụ ka dị active ya je ka ọgba ndị ji ụgwọ ọ je kpata ego ma ọ je hepụ nwunye ka wee zụọ ụmụaka na-eweta ego nri ọ ewepụ ya nwoke onye ụkọchukwu a bụ na onye amụ ihe bụ mkpa ya mana ka ihe i chere na ụmụ nwaanyị ndị ajadu ndị di ha nwụrụ kedu ihe i chere na ha ga-eme nwoke a maka ka nwoke nwụrụ akpọchighị ebe nwaanyị si anyụ mamịrị asịzi nwaanyị ndị niile na-aja ana m ene anya ihe ga na-eme na chọọchị nwoke a kịta maka na enwere ụmụ ụfọdụ ndị broda na-enyere ụmụ ma ndị na-aga ha dị ise ibọn gị nwere ike esi ebe ahụ gbawa ọsọ ka a ghara isi na ha na-eme maka na eyigo ha egwusi ha na ebe anyị na-aga na ihe gburu nwoke ahụ ga-achụwa ha ndị ọ chụwa na ọ ga-egbu mana enwere ebe ọzọ nchọ ka anyị na-anya ọ bụ eziokwu ọ bụrụ na ị na-eri ihe nwaanyị na-akpa ha akpa maka ọ sịrị whatever iji wee mee ka anya bụ nwaanyị wee kwee sapere mpara ikekwe ọ bụrụ na nwaanyị alaikeghị mana na ị na-akwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ na ị na-eme nke a na ị na-eme nke
So ihe gbasara mmadụ ịgakwuru nwaanyị ga narị ya ihe na-abụghị obi ya na-abụghị na onye ọ laikiri kedu etu isi fue ọ dị transactional nwaanyị bịakwutere nwoke bịa narị ya ego aha obi ya na nwoke bịakwutere nwaanyị bịa narị ya pimpim aha obi ya bụ the same thing ọ bụ ya nse because nwoke mụrụ ngụgba nye n'ime ife nye n'ihe ife nye n'ime ife nye n'ihe ife ofie ka ọ bụ maka na o nwere mgbe ebicha obodo oyibo ọfụ n'Asia so one of my friend ọ maghị asụ Chinese mana ọ chọrọ idina nwaanyị Chinese mana o nwere otu ihe ọ mụtara geni na egowo ọkpọ dị gị okwudogodo ya nwe ihe ọ ya obodo gị ha abịa ha n'oyibo o wepụta ego ọ sị ya na igewo jega wogene jega aka ya bụ jega inye m anyị nka enye gị nka okwube ozugbo nke nwaanyị si ọkwụ ya sị o were jega dowere nwaanyị ote jega ghara jega so wee na igewo jega ogene jega ọ bụrụ afịa maka na-ekwu ana m echeki ihe ha ga na-esi na-akpa nkata mgbe a na-eme ọ gbasazi ha mana ihe ọbụla na gewo na geni agarago di ya so transactional ka ọ bụ ya bụ na gịwa bụ nwoke na-agwa anyị ekwetịghị ihe anyị kwuru ọ banyekwara ọfụma maka na gịwa bụ onye na-agwa anyị na nwaanyị na-enyeghị ihe na-abụghị obi ya maka na ị na-enye ya ihe na ị na-eme arụ ọ bụrụ ha na ihe m dịghị mma ego m dịghị mma kwado na ị ga na-enye m nke bụ ihe na ọ dị ka e nwere ofu ikpe ikpere mgbe ahụ asị na nwaanyị siri ụmụnne di ya nwanne di ya na-azụrụ ya ụmụaka nwoke na-azụ ụmụaka nwoke wee chọzi ịga n'ihe ọ sị nwoke na ọ bụrụ ha na ọbịa ha kuchie ya na ya manye nwoke wee sị ya ngwa jide na ụmụaka zụwa na ọsị ọ bụrụ bata na ụmụnna si ụmụnna na-ekwe n'anya maka na ọ gakwutere ya n'abalị ya sị ya na ya manye ka o jisizi na ụmụaka nwanne ya nwoke ọ na-azụ bụ na ọma na-akwụziri ha ụgwọ akwụkwọ na ọma m na-emezi nke a ofu okenye wee jụọ ya ebe ahụ si ya nwaanyị ihe na ya akpọchiri ya akpọchi ọ bụrụ na akpọchiri ya gwa anyị ka anyị gaa chọọ ebe igodi dị ka akpọpe ya maka na ọ bụrụ na egwu ya dịghị mma iji kwụrụ ụmụaka ụgwọ akwụkwọ ọ ga-eji bụrụ ọ bụghị ụmụ ya na ụmụ nwanne ya anyị makwa na anyị na-enyere onwe anyị aka dịka ndị Igbo ka ezi ka ọ ga-eji bụrụ na nwoke bịazie ka o kwuo oyi n'abalị ma ọ bụ ka ọ naraghị nke ọzọ isi ya mba na emeghe na ya bụ na aghụghọ dị ya bụ na onye ọbụla ji ihe na gbasara nwaanyị na-abịa eyi ya egwu anyị mara na njọ dị abụọ akwụkwọ nsọ kwukwere ya akwa na iko ma nke ndị na-anụbeghị ma nke ndị nụgoro anụ akwa na iko anyị na-emegide Chukwu onye ọbụla kwara iko na-emebi iwu Chineke mana ịbịa na iyi anyị egwu si na nke a na nke a na nke a ga-eme ofu bụ na o doro m anya na ụmụ nwaanyị ajadu kịta na ụmụ nwaanyị ajadu nọ n'ụlọ ụka ahụ onye ọbụla ga-eji nwaanyị nyere onwe ha efe maka na ihe ọ pụtaziri kịta bụ na di ya anwụọna na ịgbahazi uru ọ sị anyị nọọ Chineke bụzi onye na-anụ ya bụ nwaanyị na Chineke bụzi onye na-anụ ya bụ nwaanyị ụmụ ihe a ụmụ nwaanyị na-eji akasị onwe ha obi I'm married to Jesus I'm married to Jesus ọ dịzị ka gasị na Jizọs wiri ka ọ na-anụzi nekwu mmanya biko Jizọs ihe ọ na-anụ bụ chọọchị Jizọs bụ the husband of the church hapụ nke I'm married to Jesus ọ bụrụ na ife onye ọ dabara gịnị after all ụmụ enyere ikikere ịnụgharị di na ọ bụrụ na di ya anwụọla so amaghị m ihe ndị mmadụ ji na-abịa akpọdo okwu si na Ogwumba nwoke abụọ osego ife ose andata nwekwara ike bandapatofid nwekwara ike ọ bụ dat na ụmụ agbọghọ ebe ekwezie enye ọ na-edina ndị ajadu hinne so nye nwechakwa ọzọ bụ ise wee na-eti datịrị ijewere ihe ndị maka ọ mara ịma ndị preachers na-asị ajọ asị o nwere ike ọ bụrụ na achọ ịzọpụta ihe n'ebe ụmụ agbọghọ kwụsịrị inye something wee na-asịba dat na maka na-akụzie nọ na-eje na ajadu na onye je na ajadu na nwụọ ya na ụdị na a na-aṅụ trụtụ God ya jekwa na ajadu ifu nwoke ahụ ụkọchukwu ahụ gbado na ya ọsọ o bụ nsọ ana ife ọ na-eme anaghị atụnite nwekwa n'ike ọ bụrụ dịka na e nwere ndị ọzọ ya na ya na-azọ ofu azọ nwaanyị ajadu maka na epetike nkwuo ihe a kịta na ị nwere ike koiriwa akoiri mana ofu oyi nwoke agwago m sị m na nke ndị a ụmụ nwaanyị ajadu a na-akakwa ụtọ maka na anyị rute na ha da emerighị
Ọ dị ka ị nwere experience ọ hapụrụ gị no yi nwoke gwara m ya ọ bụrụ na m na aga m agwa gị maka ị na-anya nwaanyị rikọtara ori izi agụụ ihe ahụ gụọ ya oru mgbe ahụ ọ daa osoho na ndị na-emega ahụ osoho na ndị ka eme akwadori ya ebe ọ bụla ọ bụgodo n'azụ ụlọ onye niile ha jiri nwayọọ mee okene chukwuru ngwara na nwere onye si egbo ya na nwere onye bịara rụchachara ahịhịa n'ugbo ọka mmadụ betajiri chizie ka o jiri okwu chukwu ọ kpọdoro isi n'ala wee mee ihe na mbakwa anyị ekweghị n'ụdị nke ahụ ya bụ na mkpọgodo okwu nke m bụ na nwoke chọrọ ihe ọzọ ọ bụrụ na ị chọrọ ịga viral ịgago viral kịta mana ị na-agazi viral n'ụdị na-adaba chọrọ ihe ọzọ ị ga-ejikwu ga viral nke a osighi na akwụkwọ nsọ osighi na omenala osighi na Chineke biko anyị maara na ịkwa ike adịghị mma mana ọ bụrụ na ịkwawa akwa kwagharị nke nwaanyị ajadu ị narị arụkwuo ọrụ di kwesịrị ịdị na-arụ na-enyere nwaanyị aka na-enye ụmụaka ihe ha ji eme ihe na kpatara ụmụ Igbo ji wee kwụsị na nwata sịrị na onye kuchiri nne ya abụghị nsogbu ya na ihe ya na-achọ bụ ọ ga na-egotekwere ihe ya bụ nwoke ọ ga na-egotekwere ihe mgbe ọ dị ndụ maka na ị na-apụta bụrụ onye mkpata na-eji na-enwe ezi n'ụlọ ya bụ na ọ bụrụ na ị nwere ịga na mpaghara ụfọdụ ịga na obi ụfọdụ ọ bụrụ na nwoke anwụọna ndị ihe na-agbakọta ọnụ si oke ka a na-enyere nwaanyị aka ka mee ka ọ bụrụ na onye nwere ukwu nnu dị agha ọ bụrụ na ofu onye ezughiri ya enwere ike isi SF mgba ka a na-eme ihe na ma ọ bụrụ na o kweta ahụ maka ndị Igbo ya da afọ mmadụ na ọ bụrụ na ọ dị mma etu ahụ maka na ụdị oyi a na-atụ kịta na ịtụ nwaanyị n'abalị na-enweghị ihe o ji si ojidekọta pilo ojidebe mgbe onye ya bụ ọ na-adị mma ka eme ihe na so mpịakọta okwu nke mbụ na nwoke a ịdarị ya mana ihe na mana mmụọ mana omenala anyị mana akwụkwọ nsọ anyị ji hibe isi mba eji na okwu Chineke ghọrọ anyị na Chineke bụ Chineke ọ nna anyị niile ka Chineke mezie okwu biko enwe too much talk na-ekwu bụ na members of this man na church enene ya ọ na-etipịa ụmụ agbọghọ ma di na nwunye ma ajadu ma gogboero ihe ọ na-achọ ya bụ ọ na-achọ ịchụsị competition nwa nwaanyị na-enye ife ọ na-eri na-enye nsogbu na eri ego ka ọ chọ ka o wee were akụkọ chie ya nwoke ibu arụ mhe ziri gị nke a onye nwụọ nwoke ifuru nwoke nwụọ desi mbụ judgment ọ bụ na ka na-akpagharị eche famili ya ọkwa na ị na-eje dibịa ọ bụ na ichere na onye nwụrụ anwụ na-eku na ihe echegasị famili ya ị na-eje dibịa ọbịakwụzi iche ọ bụrụ iche nwunye ka ọ na-eche ị na-eje dibịa si chọọ ga efe n'isi biko ndị be anyị ka ọ dịnụ Ugwumba ka ọ dị